problem. All the time, cancel here. Otherwise, you will problem with me. You don't want to yes. Ajibon Anisa. Ajibon. That's all for one first club. Ladies and gentlemen, all for one club on the dance floor. Oh, many of you you are so much, Mr. President. And for Swan, oh, for you so much. Woman, you are so much. Hey, Mayor, Okalata South, President, any business, Mr. President, any business. The great effect in my Batago. None. You're welcome, Chief. None. Yes, sir. Excellency. Oh, no. I'm not going to move. Hi, Chief. Welcome. Welcome, sir. Welcome. Even the more the way. I am the go. You make it say me. I don't want to go on a wedding guy go. I just will only with Basil. Not easy, man. But some other quality go along with. Exactly. I wish I have ya. I make I see me. Eh? If you go one Marco. Yes. Wedding guy. Hi, Chief. Up with the more. Welcome, sir. I know. There's a gift to do. As a welcome, sir. No. So I am the go. I make it say me. Who's that? I mean, the forum. Welcome, bro. I ain't on the wall. Let's do this thing. Let's do this thing. The platform are here. Maybe about another 2 million, 3 million, 4. You'll be wondering about this atmosphere and economic
earthquake. Even then, Nigeria has some uncertain little nonsense. I just came back from a trip to the Europe. Monday to a month, I wouldn't have come back. I would have stayed back. And I was back now. Come to the microphone for a few minutes, and we'll take over the space. Thank you, my able chairman, the microphone musician, MC Orange, my own brother. Thank you so much. I would like to announce Teka Security. I would like all of you to fall in line and go and welcome Chief family. The CEO, Bijoy Catering Services crew. Where are you guys? All right, very quickly. You may join. These are for the records, please. I want to announce that the president of OKTT Sports Club is here in the building, ladies and gentlemen. That is the High Chief Ino Amoriefo Owele OKTT. Owele, where are you, sir? We appreciate your time. God bless you. Mr. President, you will be on stage now. If you do, I don't mind. But if you're not ready, we'll continue. If you do, I don't mind, please. If you know, you know. If you don't know, forget about it. Network am I in that? Ebony Black. Okay. Ready? Favorite is here. Really? Okay. That's it. Okay, moving on, ladies and gentlemen. We are expecting a full squad of All for One and a full squad of Amo General Fitness Club International. And the full squad of daughters within and the I overturn your ego green there. I more ready said. I want to learn. I want Mako. I want Bolo. I want to get the Tielo Mandilo. I want to switch him. I want the way. I want my squad. I want my packaging. I'm doing too much. How are you? All right, yeah. Me
Moshorilo, Eledami, Odunde, Baba, Moshorilo. Even the angels are scared. Even the devil Nasav Mass. Because more I did to remember what's up on the hero for other people. William Napanana Bachawan of food. Malakos will I want to attack you. No. Tata Patata. Bianibo. You get an area that can find this love. Uche. All better goes in you. One of the good thing can be. I saw we see him. I saw we see him. What's up on the room? Come on out here, Ghana, Billy. Owefi. Owefi can be. Osman, I welcome you. Ladies and gentlemen, back to Great Band International. Distinguished guests, ladies and gentlemen, I would like to announce the gracious arrival of His Royal Majesty, Igwe Dr. Michael Ezudena, Igwe Ogabado of Okiti Asian. Not keep him waiting, please. Over to the order, please. By all means possible, please make yourself available there. By all means possible, Chivaka Kichikoma, please. You have to be. Okwakibu, Chief Doctor Ambassador Monda Kota Syracuse. Sambod on the International, Sambod, what is the developer? Secret on the International, ever given there. What's on the You're a good man. With the most unequal leadership qualities, we have transformed Greenfield Estate to a mini paradise. Analunga. Soon, the Secretariat will be commissioned. You have some level of taste that amazes me. I call flower, I call flower nazo. Anas and the nazo. I don't Secretariat, I don't go time. I don't see telecom. I can put together the tickets.
before Apostle Igor Kabado, the operator, His Royal Highness, the great engineer Michael Chidozie Ejidena. Also, the Adelota, we can no one lay. My friend with it, and not with them with our brother on it all day. Now the Linaman, European Council, Blockade City. Was it a good way at Delro? Ah, so now I have a 10 mother, and I do queer. Also, the event, you know, one lady, we could eat a little and be men, no more now. One of the event, if it alone, no son of Matia. Now, we're going to laugh. You can have a mother, but somebody was your oracle. When you're no more than when you're serious. On was in Logan, all the enemy, no one like the enemy. Possibly there. Also, Monia, Ugua. You were here. If you take it in there, you were here or out there. Or believe I agree to you. I cannot do. Develop. I've been now develop. There one. What people? Position Mahana, my eye, the was young, I told to college. And they won. Okay, take them on. Okay, take it over. Igwe, ekene ka na-ekene gị mụ na ụmụnne m. Ọ bụ eziokwu na mama anyị rapụrụ anyị. Ọ bụ ife mwute, anyị wee na-ebe akwa. Mana Chineke agbaga anyị ume maka na o mee ka anyị ghọta nwa ya nne ọ dị etu nke ọzọ ọ ka ha mma so anyị ekele na Chineke na ndụ mama anyị kwesịrị ike n'ọnọ ebe ka mma wee na-asị na ndụ obi n'ụwa nke malụ mmari nne anyị nwere ọtụtụ ihe mmụbi anyị na-enwetara n'ime ihe ji anyị nche aka taa dịka ofu ezinụlọ so mụ na ụmụnne m na-asị gị nnọọ anyị bụrụ ụgbọ ekele gị. I am how busy in the palace. Mana ya polite ni na sikida na la weti anya kanobi. Igwe na runne ano igwe. Igwe ọgwụ igwe ọkọbado ọka etiti onye ọbụla na ikwe nkọli onye bọsọ ga-achọba dike ndị dike n'ime mbụba oge onye ọbụla kwụrụ ọtọ may we all rise to welcome His Majesty, please. Ọkọbado ọka etiti nnukwu mma ọgara gidi abụghị mba afọ ogologo ime eli onye na-ekwuru ọkọ titi ndị nweziri mmadụ ibe ndị mmadụ n'ọkọ titi na ka na-egwu nye ka ọrụ ndị isi Ọnịcha oroma ndị Ọnịcha onye ọmụma ọkọ titi na Lagos adị ga arụ ọrụ aka atọ ọnụ na mmadụ ọmara na ana m ekwurukwa oli ọwarị ya na mabi Ọnịcha ana mazi ekwu ijiri bịa Lagos Ọnịcha ka mma bụ isi ya bịa igwe ọrụ ekene yi na-eke ga mmadụ ozu ọha mụ na ya nọkwa n'ọrụ otu edo n'ọdụma kene egi o weta onye ọha ego na-emenụkwa mmadụ dị mkpa na Kennedy County agbachara ịsọ mma ha o weta onye ọha ọdụma ekene egi ihe oyi ndị egwu biko ga-akwanọ n'iru na anyị na-abịa oke nwadị ọnọdụ ga-adị egbe mma
don't do that. They went one. Biaki put on not like what's here, Babu. What the dolly again? Ladies and gentlemen, I would like to announce graciously the arrival of His Excellency, the Single Senator of the Federal Republic, Senator Barrister Osita Ezunaso, a hierarchy senator, a man of the people, a grassroots oriented, Abando Mudibonine, and the Single Senator of the Federal Republic, Senator Barrister Osita Ezunaso, representing Olu Senatorial District, ladies and gentlemen. Abando, we welcome you, sir. The boss. All right. Everybody job go Abando, Abatago. Over to the corner, one day Abatago, the Single Senator of the Federal Republic. Now in there. Abando anybody there. It's not Gonzalo States. Congo, the prince of the soul, chicken and me. All right, let's go. High Chief Doctor Tochukwu Zizi, the Naga Chairman National, Naga President National, the Mayor of All for One Friends Club, Mayor of Amodofe. Chief Tochukwu Zizi, Akuyi Matebu, one of Agolo. But before that, Chief Collins Okorie, Congo, Malaki was a very Congo. I'll be able to if I want to make the field, I use one answer. Okay, back to you. Chief Ifani Chukwuepondo, the great Romanian Nadioka, the President General of One Friends Club of Nigeria, Romania Dioka, I greet you, sir. And High Chief Chidi Mwobu, the great Uzokume Nanipo, Uzokume Nanipo Jidiabube, Blessed CJ, Oil and Gas, Nigeria Limited. You can go to Theater. We appreciate your comments, sir. You are highly welcome. Àtìbọ́n ní ìṣe jìdí ẹ̀bùbẹ̀. Àtìbọ́n náà ní ìṣe ifá ń dọ́ fọwọ́ ká iná ìkànnà. God bless you. Also, ilé ìbẹ̀. Also, black ọ̀gẹ̀rẹ̀. Ọ̀gbìn ìrìn nẹ̀ ọ̀gẹ̀dẹ̀ ẹ̀bùbẹ̀. Mẹ́ta gbé. And also, I can see the level of High Chief Okechukwu Epondo. We appreciate your comments. And you can't get that job. The Puma, Ogolobia Sirikano Monachi, Puma. If I can one day offer One Friends Club, Neziela can be like the law. And my friend.
Chukwu Nweke. Also gidigba na n'ọfịa. Also gidigba kenelu bụ Ogbuefi Nwaka Ibie n'Ọjọtọ. The CEO Josie Cosmetics Nigeria Limited. The great hotel of one of Ọjọtọ. Ojiche Mogo. I can go down on Ọjọtọ. Dalo. Achievement and able to Akubosile Lobby. Akubosile Lobby. Akubosile Fena can cover the Ghana. Member Diamond Business and Club International. You can't go to see at all. You can't go to see at all. No matter you. I mechara confirm ọ na-eziokwu na ada egbu onye ọba egbu. Junior Austin Obi, we appreciate your comments, sir. And the CEO, S-Suite Event Center, S-Suite Restaurant and Bar, and
SP Sports Club. If ever no man will go, the greater woman of football, you are highly welcome, sir. Limited. The chief commander in hospitalities. I greet you, sir. I think this gentleman on stage deserves a round of applause, please. Can we give him a round of applause, please? Thank you. You are quite good. You are very good. I want to say shout out to my friend, the CEO of Ozitex Group. Ozitex, a golden fish has no hiding place. You will always know that. From this spot, the Ibe of Ogediti, so well respected. Fellow member the Society of Engineers. He's a very well read, highly respected, high royal father of our time, and as such he deserves all the praise. We appreciate you. DJ Razzie, ladies and gentlemen. Chifobika Agalanya Ezioni is the Pazaniwa Omana Mako Ako Patumani Debele Olomale Kele
When she start to do that, she just got like the dance floor. So very gladly announce that we are being joined by the Oracle himself. When someone is alive and sliced into being addressed as an oracle, you know what that means. A human being alive addressed as an oracle. That the person must be an extraordinary person with some mysteries surrounding his life and lifestyle. Ladies and gentlemen, that's the arrival of the Ezozo of the Chida ancient kingdom. The custodian of Igbo tradition and culture, a man I will rather address as Anyafulenu, a man who has decided to say no to the exploitation of Igbo culture and tradition, a man who believes that our culture should be sustained no matter what it means, by all means. Distinguished ladies and gentlemen, that is the oracle himself, the custodian of Igbo tradition and culture. Alusi na ebi n'ofo, alusi di ofo wale eli, ogosisi eji mmanụ nchi da, nnukwu mmadụ ekele eme ihe. Alusi, the oracle, even if natana, ọ na-abụ osisi chọrọ ndụrụ na-eje epu n'ajọ ọfịa nke na-anara ụdọ mma na-ekwu n'ụzọ gbolo niile. Ndị be anyị si na mbọsị amụrụ nwata ka o ji ofe ahụ wee tọ nne mụrụ ya mana ọ ya bụ nwoke. Ife bụ ka a na-eme ọbụrụ fụrụ ya ka arụsị aha na aka na abaka eji ebu ya ọgwụ ya eso ụzọ mmọnwụ na-apụ apụ ijele ọbụ ife bụ ka a na-eme eso ụzọ ife isi agwọ na-eme ka ọ dị ya na-eme ibe ọdụ agwọ na-eme ka isi ya na-eme ihu ya na-elu ọnwa nwere ala oyi na-atụ mbaba ya san livers ọ napụla agaba mma n'ọjọọ otu bịa kene na ịbịa bịa ka ama na igwa nwoke kwekwe na-atụla Ghana ị na-azụ ụtọ nọrọ n'ọrụ cheta azụ ịfụkwala ofe ichida come back ịbụọ ọkapụ ọtọ mbụ ụtọ nọrọ ịtọ ụtọ nọrọ bụrụ gwa last enweghị ime ịtọ na public. Anyway, nwanne gị ụfọdụ agbada ọdụchọba gị ụtọ nọrọ wete mmiri nsọ mmiri nsọ ahụ alụzi ọrụ na-enye n'ahịa ọrụbe ọyịda na-awụkwa na amụ agwa ezigbo amụ gị na-awụkọ ka iji ahụ ada arụsị na-eri na ọfọ igbukwa ndị mekwara ebe ka ihe ha kwara m obodo onye ọra ọkala mmadụ ha kwara m obodo onye ọra kapịta na steji ya hụrụ ọrụ ka ezi were mba onye were iwu egwu ada mọnwa na-eje pastọ Chukwuebuka Zion ọnụ na-akọrọ ala tupu ọ Zion ka m na-eje ewelu amụnwogwo m ọnụ na-agwa anyị na etiome agbọghọ oge imetụmaka onye gwoke. And there's a multi-people here in that entourage, so well recognized. Jupadin, language is money, associated with the patron of the great legends. The multi-people here, language is money, associated with Jupadin. Olomana ekele ada afọ kwada afọ anyị a na-esi ofe ụpụnụ ka ifu mkpụrụ anya ga aga agụ ihe ụlọ plan ama wọ abatago ndị akụrụ m nsi nje ndọtara ofe ụmụ anatago m odogwu na anụ oke nwa na ọjọọ oke nwa ide mmiri oke nwa ọganize ọ bụrụ na akụfetụ enyere m chek taa every single get better. The Jupa. Ordinary. Thank you. Only other manana. I put you over the chef. Dollar almost 1,000 euro, 1,000. If you say fuck this motherfuckers, what's up, boy, man? Greenfield Estate to the. Momo Dr. Evans Meto, I welcome you, Your Excellency.
ịdị ka ị ga-adị mere ụmụ ngana onye ọtụrụ mmanya rapụ etu ịdị ka ọgaranya na-adị ọ na-eziokwu tata bụ tata ma Service Limited Mevano Industries Limited Ugochukwu tube na anị alọ mana eziokwu vice president onye Chukwu nyere ide mmiri North and South onye ọtụrụ mmanya the vice president Great Ifedima Friends Club of Nigeria the great Amoye na-ego one of Abata Ete Kingdom ịmụ ya ọfụma ọ na nwa ụmụ awụrụ ka mma na-eji ego ka njikere ego ka mma na-eji ego biko anyị nwetara ozi na ndị ọgọ abatago from Oko Chief Emeka Okeke from Oko in Olumba North ndị Oko bịara izo ka ndị Oko bịara tata n'Ọka Etiti mma na-eji onye na-aga nne Timobika ọ dị egwu ị ga-echelụ ị ga-echelụ iwetara ndị ọra ọkọ mmega tata okay ladies and gentlemen also Chief Chukwu Joseph Enekwachi.
is good. Money is good. Say your phone. Say your phone if you don't get money. Oh my God. Oh, wonderful. I love this. All right. All right. One day, I get to see and I know what the money is. Hey, I'm not being over. I have some never mistake. On the 12 will be a I can see my friends in the building. Chief John and the people who are arriving. Double point international. Also, my own person. We love you so much. We must honor your word. We must. We must give you. I'm going to make out of my His Majesty, Igwe Dr. Jude Arinze, Agaga Odumodu, Enzo Hazuruchi, Ogananya, Igwe Ago, everybody in there, His Majesty, Igwe Dr. Jude Arinze, Enzo Odumodu, Awapatete. Zanzibar. Hey, put on those up. Submit to me. Papa, don't be in there. Okay, cameraman, be on standby. You go when you need. Zanzibar, let's all tamba. Put on the nose up. Clear the way for Babando, please. Clear the way for Babando, the civil servant of the Federal Republic. Our brother-in-law, Babando. A senator with capacity and content and capability, a senator with difference, a senator with multiple means and great means, a grassroots oriented senator, a senator that distinguishes himself everywhere. My brother boss, hey, the civil senator, the senator, 10 years back to back. Asa Butaboru. Sabulu is Nokata, Urban Elemania, who posted Maya Adomo on that phone. No one on a wound, but two in a basis, Mako. Hey, as a ball in a back, Mako. A winter. In the east, put on a bypass beneath, no winter, Nabota Lagos. Come back and I tell a bypass by maybe Charlie of one. Like you get 5 years, you pay like 10 years. Hey, Minister, I
Ogandi Walego, Hachi St. Augustine Azubika Webozo, Ide Bulubudu, one of whom the Vice President. Ide Global Felayaka, Ide Felayaka, Ide Apollo, Vice President of Diamond and Mr. President of Elite Fitness. Okay, if the manager, Kapaje say, Overturn, right now, you don't know who near. You know, for the President and the Vice President, you know, for President Uche or Duce, you know, for Dr. Ambassador Evans Metu, Vice President, you know, for Congo Mate, Mamonama, you know, for Awanamako, you know, for Agupatuma, you know, for Mickey Paparazzi, you know, for Ottoman, you see Makubaluko. First of all, Sunday, if I demand, they want to Dalono, who the Deputy Kaiba Kizusi, you know, for a way to job, to Mona Kuna, Maraka Dalono. If I would not go, what shall I say? Okay, it is sports club. Aha! Can you cover it? Aha! You don't forget it, Mr. President in Alusa. Friends Club of Nigeria. I will tell you under the fan. I'm a potential member in my buggy. Our president, Ima idea. I said, I see him do. Even I can't I asked no moon. Here we tell you the former na Ezilona na Alpha Jesus. Ibes buto ya iwoke mata iju ebia. Aya na bu no na ifo bambam. Ono ayi na anya fu na ayi na ide na mma. Asna nkununku de na mma idu na idu je meta. So ya ka iju ebia we sigi ndo maka onwunne odiri isi. Biko asna Chineke na ya nabata mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs. Ukwu anyị nchara ile ji bịa ka anyị ga-eji na ya aka mma n'afọ Jizọs. Amen. Weta onye ọrụ ka onye nye aka dị ya ịzachabu ife niile n'afọ. Biko anyị jiri ife a Eze dị ebube wee sị biko n'afọ ndị ife dị mma. Thank you. Discovery Lounge. Reference to as a idiot, but I appreciate for you. Great Ifedema. Great Ifedema. I want to go. I go better. My mom will not want it, so she will leave or go here with a book. Now the reading. Where you are on the one for one day. Down on Mickey. Not a reading. I can have one. To Silva, no, Cadana, I'm not going to be busy. And then I'm not going to be at times. The Lagos Lady, I am Bonabo. I don't know, Silva, people. Many of them keep up about the show. Thank you. Thank you for coming and God bless you. Darling. Okay, okay. What's on now? Yeah, na rock, okay, if you dance there, I'll refund you your money and go home. Jesse, President's dry cleaning and laundry.
ọnọdụ ga-adị egbe mma. Wetuo. Okay, nwa dị ya na. Uyi na-ebe, anyị na-ebe ya. Aṅụrị na-enwe, anyị na-enwe ya. Etu anyị si wee kwụrụ. Nwa ife ọzọ na ka anyị si ya. Ndolu. Ma gị nwa, ma ndị bụ unu niile. A na-ekwe ajịghị. Jide ụwa ya mmadụ ịbata. Anyị niile na-ebe a. Jide ịfụ na-ebutu. Izuru ka emee. Every megide just 2 minutes. na-akpọ FBC anyị bụ FBC min ọhụrụ ya onye ọzọ ya nwere FBC min ọ dị ụzọ na-abụ ya ịtọla ya na-abụ pụpe ka anyị ji were bịa anyị na-asị Igwe aka eze sambọọdụ ibe ejimara obodo wee ọzọ anyị na-ekwu karịa nso Sports Club. Ike ga ochasi atọ nwanne bụ izu ugoro maka Nigeria abadokuna n'obi agwa iri ime n'obiens. All right, bring it down. Over to you. N'Igbo gbasapụ iru makwana nnụnụ be ndị Igbo nwee nke onye ebe o siri gbasapụ iru mụ na agwụrụkwa ọkwa nọ bịa Ọchịlọzọ nke ifite Owele Agritu Bentek Chigozie Okunijina, ifanya again. I'm on here, but I'm not there. Hey, na kerozo mesina. Kerozo mesina. Makwaja. Hey, Air Force One. Okwebie. Air Force One. One. Take this man and super Air Force One. Papa. Esi Paris we back and every day you over there. Air Force One. I don't know. That you for 50,000. The Vice President Nagas National. Vice President Those photos. Those send them photo. Those photos send you.
Idioka, Alaji Koma. Okechukwu Mwepundo. Ogalanya. The front of the time, I'm going to go for about it. Only yet to win the Demily. What up, Blue Hotel? All right, ladies and gentlemen, that's the CEO. What up, Blue Hotels and Streets? Olokwa. Thank you. I'm bringing the echo.
01 ebe a na-eri kwụde sili dike chukwu nweke tiri ụzọ ọzọ sigbo Distinguished guests, ladies and gentlemen, we are catching fun here, not because we have forgotten the fact that somebody has transited, in as much as we are not on the other side of the boat, but the fact remains that somebody's mom left us here, and we have to at least, for some reasons, show some respect to her. The mother of the one and only Chief Afam Chukuma, Otomi Orokedizi, has
Obilords. Obilord, thank you. Thank you so much. Thank you. Thank you. Thank you. One love. Over to One Love First Club. You can't go to Seattle. You can't go to Seattle. You can't go to Seattle. I want to be your testing. I want to be your testing. You can't go to Seattle. God bless you. You can't go to Seattle. The All for one. All for one. All for One Friends Club. Yeah, that's my name. If I My name is Mr. Brown. You know me too well. All right, good. Na if one million anya, no ya na kwa kwa mai. Maka na wanya na kwata anya muta ikiri ndo phone eba. So no chizu no wa. And I am up and look n'eluigwe. No n'aka nne Chukwu nna. Anyị wee sị ka anyị kwuru na anyị efichaghị anya. Ya bụ ọ bụ na onwe ka n'ebe na-eficha anya. Maka na ọ bụ na a na-arara ụlọ nke na ya ma nnapụ ya. Na ọ ga-ebu anyị usoro ahụ. So anyị wee na-ayọ Chineke. N'ezigbo ndụ nke obi n'ụwa a. N'ịfụnanya nke ọ kụziri unu dịka ezinụlọ unu weli agaba na-afụlite onwe unu n'anya onye a gwara ya nụ onye ọbụla ka ọ na-eme nke dị mma ka ọ wee nọ n'ebe ọ nọ wee na-anụkwara ya ọgụ na mmụọ anyị na-ekwuli ọnụ n'ụwa ọ na-ekwuli anyị n'eluigwe
dịka ndị All for One Friends Club ofu onye n'ime anyị bụrụ anya mmiri n'anya anyị niile bụ anya mmiri n'anya ọnya ka anyị ji wee bịa ka anyị mezuo ife anyị na-afa m Chukwuma kwekọrịta maka na anyị nwere so many mothers nwee so many fathers and na onwe nke rapụrụ anyị na onwe ife anyị kwesịrị ime ọnya ka anyị bịa ka anyị mee ọ bụ ihe anyị debe abụrụ ceremony ọ bụ ihe a bụ complete efi ka ọ bụ n'ọnụ ọbụla ọ dị so na ife dị ebe a bụ ife eji edozi efi ka ọ dị etu anyị na-esi wee kwekọrịta so biko anyị wee na-ayọ Chineke onye kere ụwa ka ọ nabata mkpụrụ obi mama anyị na ndokwa through Christ our Lord. All for one, all for one, God for all. Thank you. All for one, all for one, God for all. What I tell you, when you are yourself, my friend, I do your government. And I do the very all for one, not the reason we was down there. So the rest of the other kind of people are equal. Whether they can say, yeah, what you are there, am I in the border? Na ndị ọdụ alapụrụ ụlọ n'abalị n'okpuru azụ ka anyị na-agbanye ihe o pụtara ile na ọ na akwụkwọ nsọ ka anyị na-ete ka anyị epeta ka ndị na-amụrụ ụlọ anya maka na nwa ga-agba mmiri na ọgọ ndị ga-agba mmiri biko ekene ka m na-ekele ụlọ thank you very much for coming and I'm very very happy one of us very busy schedule and I rapụsịrị dịka ka anyị ọnụ God bless you all. Thank you. All right, ladies and gentlemen, my shout out goes to Mr. Ike Chubu. It's Chubu Michael Obrika. You're gonna get that back from me. I don't like attitude, man. Shit, I'm a good man. Roll to me the way I roll to you. See what we got here, ladies and gentlemen. We're not done yet. Shout out to my man, Dr. Emeka Okonkwo, and Ike Roland, and the Nubians. These guys are still in the building. I want to say thank you to Jupa, the English language funny. I got your message. I got your good message, sir. Thank you wherever you are. Appreciate you. Okay, appreciate you. Your Excellency, Mr. President of Amon of Regional Fitness Club, you know, you do my eye for my. Over time, dance here. Otherwise, you will problem with me. We don't want to use Ajibo Nanise. Ajibo. That's All for One Friends Club. Ladies and gentlemen, All for One Club on the dance floor. Oh, many job now. We have so much, Mr. President. Air Force One. Oh, for you so much. Woman, you are so much. Hey, Mayor, President, any business. Mr. President, any business. Mr. President. Mr. Vice President Diamond. Naga President. One year so that consider you Kaburo. You take global. Women and neighbor. My chief for women and neighbor. So Ide
Zanzibar. Igwendia. Sumitami. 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 Onawo Mawolo. Ina way back. Okay, alright, listen up now, ladies and gentlemen. If you're a member of Amon of Vigilant Fitness and you're in the building and you have not risen from your seat to join in this movement, so led by Mr. President, High Chief Ambassador Kingston Emeka and the Emirates President is also here. Thank you. Alright, let's go. I'm one of you. You have the floor. Okay. Onatadikama Nani Allah. Oganyo Biocha. Zanzibar, it is so much. Chief Santos has become a person. Ayeni Nando. Ida Mawolo. Ayeni Nando. Ida Majilo, Iluna Ayeni Nando. Zigo International. Microphone to them, please. Microphone to the board of the please.
Fitness Club. All his sports, fitness, High Chief Afam Chukuma, ezigbo mmadụ o weta oke enwete na-abụghị o weta onye ọra mana ihe mma ụlọ o weta megide oke na amụghị oyi na ha eketebeghị mmadụ amụghị enwe nsogbu anyị eketekwa ọ na-emere onye ọbụla nwanne m ana m asị gị ekele dịrị gị anyị sị ka anyị bịakwunye gị n'ụbọchị nke taa asọyi anyị Nenezie mara etu onye adị ma ọ bụrụ asị memba nsogbu ga-adị. Amụọ ọdọfe. General Fitness Club. The President General of General Fitness Club. Simple. I never. None of them die. Yes. Oh, what are you? General Fitness Club. If over the island, on our I never is one the family of Chukuma. Like the very son, the President General Ekubo. Now people like Abeba, the Abwanole, Oda Abuzi Fakwa, Oda Abuzi Ifewute, Oda Abifanowo, Ana Mapunukungu, Nerife, Newanole, Nabo Afandoga, and Doga Betiti. Yobara Chukuma, Reverend, Aina Seke Bezini, Gino Munegi, Nifedio Tua, Aga Beziozo, Mobi no Gabade Zununa, Unugabita some 90 verse 10, Nachile Kesed, I was 70 years. 80 years, Maruseki Kandabu. I never found them. No, I don't know to my family. They were 100 years before I got to call the prison. What I know that it what I let you know, no, you know that it's so long.
na-asụ ụnụ ebezini maka na ụnụ nwa ga-akwa mama ụnụ ma ọ bụrụ mama ụnụ ga-akwa ụnụ wee nsị na ọ ga-adịrị ụnụ mma amụọ We received the prophecy minimum of 100 years in good health. In Jesus' name. Amen. We also release the same prophecy. Receive good health and 100 years minimum. By God's grace in the name of Jesus. Thank you, the Apple and Future Fitness Club. God bless you. Thank you. Thank you. All right, I want to go around. Come over here. Okay, Sound engineer. Hotel and Suite. Oh, my. Are you going to be sleep now? The chairman of Lagas. The chairman of Lagas. Osenkoma Kolo Mawolo. Onye mere m ife ọma basigodo divorce. Na mmechi sọlọ gị na mmanụ wasigo. I will never forget you. Regret your mama, onye bulubeli. Ike di namu
Hey!
ọmọ kọlọ ma wọlé. Fíìmù. DJ Razzie, your time starts now, please. Eze mbana ba na ọcha. Oyi na ọtụ mbana ba sa Lucas. Akụye nwata egwu na n'obi. And there's another this means estate management, Big C properties. There's a mother, I'm the best friend. This is for market and baby. All right, ladies and gentlemen, I'd like to announce the arrival of the chairman CEO of Big C Properties, Big C Real Estate, Big C Supermarkets, Big C Mall, Big C Group of Companies. There's a mug of the Anthony Awakamusa, Ambassador Dr. Hatchie Jackie. Dozie photos, where are you, Dozie? Harry B, what's up with you, man? Harry B in the building, ladies and gentlemen. I'm gonna drag him, guys in our world. Harry B, ladies and gentlemen, in the building. One side, that's how we roll. Ladies and gentlemen, we're all getting settled down.
Okulora down there. Hey, what? I got to go down. Oh no. Griffin District, maybe from Informa. He blocked the no more Gabia. Only with the Gabia. God bless you. God bless you. For me.
job. Oh, practice. Sit-pass. Power sound system.